Abahiam Kambunaka onihi na adịghị ahapụ isi aka eme pikim. Ịma ebe nnọgbu a n'ahịa afọ agụlụ m ga-esebe abanye nke na nka enwe m sebe abata nke ọba egbuo ma ezinefite ndị obi ọzọ ụbụla ọgbọji ndị awa n'izu ọgụ unu bi ofuma uru ala osina ụmụakụ nke empro n'ala isi ochi hey Abahiam afọ akarịa ebe ahụ awa n'oru mba ahụeke meyo na amaọkpala amụzara agwa ọsụmohu ibiasa egbe ajị ọbịbịa ọchasị isiokpo iseke akawana na atọ ka ọ dị ezira ụkpọ ụmụduru egbe agụrụ ikpe m na mba anọ awide mmiri mmakụ akata ụmụchukwu ugwu ene amike ikenga ọamaesi ọgwa nke dị na mba itoolu mpụtụ na ọgbaru nke dị na steeti Anambra ọ dị ma etu aka isi wee gaa ahịa afọ wee chigata cheta na onye nọ n'ọgba egwu ugbu a bụ nwanna Judu nna m abụ otuto ka ọ kpọrọ ya n'ihi na anyị nwere Chinedu anyị ije ọmụ abụji obi ngre mọgọ nke izi n'ụlọ mgbasa ozi a ịchọ ka ị mara ka imi na ọnụ m dị na oyikwara nke nwa Israel ka ọ dị ka nke niile echewa ka ya ngwa batarịrị ọkwa Facebook ka ị pịa live ị ga-ahụ mkpọmkwem nke iwere mara otu onye a bụ onye kpọbara ahịa ndị nnukwu mmadụ n'ọnụ si wee dobe iri n'ọnụ mana ihe ndị a niile bụ n'ihi obi ụtọ gị n'ihi na ụlọ mgbasa ozi abụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị Omega 101.7 FM anyị nọ n'ụmụchu ala nsọ ebe a na-ahụ n'elu dịka ụmụ ele cheta na o jiri nkejiri ise gafee elekere abụọ aga m awụcha n'oge isi akụkọ dị n'akwa aka ala anyị nwanne ukwu na-asị gị nọrọ ngalala mgbe ma ọlị ọ dịghị onye ga-eme m karịa Chineke m n'ihi na ọ bụ ya bụ onye maara m karịa ka mmadụ maara m naanị ya ka ezi ihe niile si n'aka ya abịa mma zuru ahụ echeta obi esi ike nke mbụ n'ala eluigwe ọ ya bụ onye ga-emere m karịa ọ dịghị onye ọzọ ma ọlị nke jiri ise kpọmkwem ka o ji gafee elekere abụọ kpọmkwem n'ụlọ mgbasa ozi a ka isike n'otu a wee malite Omega 101.7 FM ụmụchu ị gaghị echekasị onwe gị oge isi akụkọ dị na mkpụrụ akụkọ ala anyị na Omega 101.7 FM ụmụchu sonyere na
Adịma kpọmkwem n'akwụkwọ akụkọ Daily Sun otu aka isi amalite cheta na ịga n'iru akwụkwọ Facebook kipịa Mega 101.7 FM ị ga-esonyere anyị ihe anyị na-eme n'ebe a. Akụkọ izizi m ji n'aka ebe a na-ekwusi 23 million Nigerian children receive chemo prevention against malaria. Nke a na-akọwa na ụmụ afọ ala Nigeria anya bụ ụmụntakịrị dị nde 23 bụ ndị agbara na ọgwụ mgbochi ọrịa ịba. Nke a ka mma n'ihi na ịma na udu mmiri bụ mgbe na-ebukarịcha ọrịa ịba. Ọ dị mma. Nke ọzọ na-ekwusi breaking Supreme Court throws out Buhari Malami suit on section 8412. A na-akọwa na ụlọikpe ekpecha ọgwụ na ha kagbuola anya bụ akwụkwọ ahụ ọchịagha nke ndị ọkaikpe Naijiria bụ Abubakar Malami ya na onyeisiala jikọrọ aka ọnụ wee gbaa megide ikwokapụ ya bụ iwu okporo usoro nke ala anyị agba nke 84. Ịga n'akwụkwọ akụkọ Daily Sun ka egukene nke a nke ọma. NCC seeks stakeholders collaboration to ensure 5G deployment in Nigeria. Nke a na-akọwa na ụlọ ọrụ ahụ na-ahụ maka nzikọrịta ozi akpọrọ Nigerian Communications Commission NCC na ha mkpirisi na ha agwala ndị niile na-enye ọwara nzikọrịta ozi n'ala Nigeria ka ha bịa ka eme nzukọ maka ya bụ agba nke 5 ya na ọwara nzikọrịta ozi akpọrọ 5th Generation Network ka ga-esi wee kesịa n'ala Nigeria. Nke a bụ maka ndị agbata obi anyị. Bayelsa government begins construction of 21 kilometer Nembe Brass Road. Nke a dịkwa mma. Bayelsa government begins construction of 21 kilometer Nembe Brass Road. Nke a bụ maka mba mmiri, maka na enwere obodo a na-akpọ Nembe nke dị n'okpuru ọchịchị ime obodo Brass na steeti Bayelsa kemgbe ndị mmadụ jiri bụrụ ndị obodo ahụ. Naanị na mmiri ka ha si aga njem si mmiri pụta obodo Port Harcourt maọbụ Yenagoa bụ isi obodo ha. Mana ka ọ dị tata a na-akọwa na ọchịchị steeti ahụ amalitera iwuru ha okporo ụzọ ebe ụgbọala ga-esizi wee na-agafe nke dị kilomita 21. Nke dị mma nke ukwuu. Onye hụrụ duo ya dị resi anọ na anwa. Fuel scarcity, Ipman makes U-turn, directs members not to sell above 165 naira per liter. Nke na-akọwa na ndị ahụ bụ ndị na-ekesa mmanụ ụgbọala kpọrọ onwe ha Independent Petroleum Marketers Association of Nigeria. Ha agwala ndị otu ha biko ha elekwana ọnụ ego mmanụ ụgbọala karịa 100 naira 65. VP slot Southern Group faults Aliyu's comment on Wike. Dịka agbasatara onye ga-abụ osote ndị ga-eji okoloto otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party wee zọọ ọkwa, a na-akọwa na ofu otu akatọọla ya bụ okwu ọjọọ nke Ọchịọha steeti Niger kwuru megide Ọchịọha steeti Rivers. Why I agreed to be Atiku's running mate Okowa. Ọchịọha steeti Delta akọwana na ihe amabu ihe ọzọ bụ ihe o ji wee kweta na ya ga-eso osote onye isi ala na mgbe gara aga bụ Atiku Abubakar wee zọọ ọchịchị n'afọ na-abịa abịa. Gaa n'iru akwụkwọ Daily Sun na akwụkwọ akụkọ a ka ị ga-ahụ ihe ndị a nke ọma. Anambra Central Constituency 2023
constituents back Ekwunife's re-election bid. Nke a na-akọwa na dịka ọ gbasatara ọkwa onye ga-anọchite anya mpaghara Anambra Central anya bụ ọgbantọ vootu ebe ahụ, na ụfọdụ ndị na mpaghara ahụ na-ekwu na ha ga-echekwa echiche maka ịtụnyekwara ịyọm Uche Ekwunife ka ọ gakwa ọzọ n'ọgbakọ omeiwu etiti. Wafu BU17 Ogbade charges Eaglets against Italians ọ dị mma ịmana ya nwa bụzi onye mgbazi egwu ha ma marakwa na anya na onwe ya kwa bụ mgbe ọ bụ onye ihe mgbaaka nke ndị otu ahụ akpọrọ ndị na-eruchabeghị afọ 17 ya bụ ndị a na-akpọ na ọchịchị ha ka ha nọ wee nye ha golden eaglet maka ihe ha na-aza bụ mbụ bụ baby eagles na mgbe ahụ Ndụka Ụgbadị ka na-ekwu maka onye mgbazi egwu ndị otu a ọ na-agwa ha mee gara ahụ ka ha wee merie ndị a ha na ha ga-azọ iko wafu n'afọ a. Bishop Onaga will decide my return, Mbaka tells followers. A na-akọwa na onye ozi ma bụrụ onye echichi ụka Katọlik bụ Reverend Father Mbaka na ọ na-agwa ndị otu ya ha dere ji n'ihi na ọ bụ onye bishọp na-ahụ maka mpaghara Enugu bụ Bishop Onaga ga-ekwu ma ga-emepeghachi adoration ma ọ na-agaghị emepe. Buhari rejects third term, says first person who tried it didn't end well. Buhari rejects third term, says first person who tried it didn't end well. A na-akọwa na onye isi ala na-ajụ na ndị a na-amanye ya ga ka ọzọ ọkwa ma chịkwa afọ anọ ọzọ na-abịa na ya bụ kọcha nke agba nke atọ na ya agaghị eme ya eme n'ihi na onye izizi mere ka ọnwa nke na ọ chịtaghị aja n'ime ya. Ọ na-akwụkwọ akụkọ Daily Sun ka ị ga-ahụ ihe ndị a niile. Ole from Naka n'akwụkwọ akụkọ Genti. Navy destroys 14 illegal refineries, recover 2 billion naira crude, arrest 5. Navy destroys 14 illegal refineries, recovers 2 billion naira crude, arrest 5. A na-akọwa na dịka ọ gbasatara ndị a na-aga na-eme ọwara mpecha mmanụ mkpuke na ndị agha ụgbọ mmiri ala anyị na ha nwụchikọọla mmadụ 5 ma mechikwa ụzọ ebe a na-apịcha mmanụ mkpuke dị 14 ebe ha chọpụtakwara ihe dịka ego dị ijeri naira 2 esi ebe ahụ wee na-emepụta. Nke ikpeazụ, Nigeria must not allow religious war, Bishop Hamawa. Adị m otu onye echichi bishọp ekwuola sị na ụmụ afọ Nigeria ha kpachapụ anya ha ka ha ghara ikwe ka anụ agha okpukperechi n'ala Igbo Nigeria otu aka m si wee hịa n'akwụkwọ akụkọ Daily Sun dịka o jiri nkeji 26 gafee elekere 2.
ọ bụrụ gbaka na-esonyere anyị ịnọ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ebe a bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Anyị na-agụpụtara gị isi akụkọ dịka ọ gbara n'akwụkwọ akụkọ dị iche iche dị n'ala anyị. Ngwa gee ntị n'ihi na ebe m nọ ugbu a bụ na akwụkwọ akụkọ Vanguard. Osi name train station after late Remi Fani Kayode Murik Bex FG. Name train station after late Remi Fani Kayode. Maka oge mbụ hụrụ ya, ana m asị ka mara na ọnwa ya nwoke ka a na-ekwu maka ya, mana nke a bụ maka nna ya otu kpọrọ onwe ha Muslim Rights Concern Murik na ha mkpirisi arịọ n'ọchịchị etiti ka ha biko nnọọ chọọ otu ọdụ ụgbọ oyoko bụ tren ka akpọ ya aha papa Femi Fani Kayode. Amaghị m ihe kpatara ji wee kwu nke a, mana ị ga-echeta na onye a kpọrọ aha bụ Remi, ọ bụghị Femi, onye a bụ nna ya, bụbu onye osote onye premier nke mpaghara Western Region mgbe aha a na-eke ala anyị na region ya bụ n'oso na ndị chịrị achị mgbe mbụ. Insecurity Soludo constitutes 15-man committee for truth, justice, peace in Anambra. A na-akọwa na dịka ọ gbasatara enweghị ezi nchekwa n'ala anyị na Ọchịọha Soludo ahọpụtala otu mmadụ 15 ga-eneba anya, akpọrọ ha otu ga na-ahụ maka eziokwu, ikpe, nkwụmọtọ na udo na steeti Anambra nke dị mma nke ukwuu. Insecurity, we need your help. Uzodimma tells new Archbishop of Owerri. Nke a na-akọwa na Ọchịọha steeti Imo bụ Maazị Uzodimma agwala Archbishop ya bụ onye isi ndị bishọp nke ọhụrụ na steeti Imo ka na obodo Owerri ya bụ isi obodo steeti Imo ka o nyere ha aka gbasatara ya bụ ọnọdụ. "2023 general election, work towards achieving common goal," Chinese ambassador tells political parties. Onye nnọchite anya mba China n'ala Nigeria agwala nnọọ ndị niile na-adọ ndọrọ ndọrọ ọchịchị. Aha nwoke ahụ bụ Q Jinchong. Agwala ndị ala Nigeria kacha ndị na-egwu okwe ndọrọ ndọrọ ọchịchị ka ha biko jikọ aka ọnụ ka e wee nwee ezi udo n'ala anyị na ya bụ nhọpụta ọchịchị. Nke a tọrọ ụtọ nke ukwuu, gee ntị. Rivers 2023 ADC governorship candidate picks Tonto Dike as running mate. A na-akọwa na dịka ọ gbasatara nhọpụta onye ga-achị steeti Rivers a ga-eme n'afọ na-abịa abịa na onye ahụ ga-eji okoloto otu Action Democratic Congress na steeti Rivers, onye ahụ aha ya bụ Tonto Ibiaye, na ọ họrọla nwata nwaanyị a na-eme ejije bụ Tonto Dike ka ọ bụrụ onye ya na ya ga-eso wee zọọ ya bụ ọkwa. Ọ dị mma o.
mana akụkọ bịa gbakwa ọzọ anyị ejiri nwayọ na-ahọpụta nke anyị mana ọ ga-amasị gị maka na n'ezie enwe nke agụpụtabụrụ n'akwụkwọ akụkọ ọzọ agụgharịkwa ya ebe a ọ ga-abụ ọ ga-enwe ka ọ dị maka na anyị pụrụ iji oge ahụ gụpụta ọzọ ke ntị. Northern Elders slam Buhari ngige Amechi over ASUU train attack. Ọ dị m ụzọ ihe abụọ ka ha na-ata ndị ụta, ya bụ ndị okenye na mgbago ugwu na ha ataala onye bụbu onye minista na-ahụ maka njem okporo ụzọ bụ Rotimi Amechi, takwazie minista nke na-ahụ maka njem na-ahụ maka ihe gbasatara inye ọrụ na ọrụ ngo bụ Nwabueze Ngige, ya bụ senetọ Nwabueze Ngige. Ụta takwazie ma onye isi ala ụta gbasatara anya babụghị ọrụ ndị nkụzi mahadum na-agba nakwa nya bụ ihe mberede nke mekporo ndị na-eme njem ụgbọ oloko. Ọ bụ ndị okenye na mgbago ugwu na-ata ụta niile a. Why Peter Obi, Governor Bala Mohammed visited Governor Nyesom Wike. Nke a na-akọwa ihe kpatara na ọchịagha steeti Anambra na mgbe gara aga ma bụrụkwa onye chọrọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị Labour bụ Maazị Peter Obi nakwa onye otu ya bụ Bala Mohammed ji wee nnọọ wee gaa wee kpọtụrụ ọchịagha nke steeti Rivers bụ Nyesom Wike. Gakere n'akwụkwọ akụkọ a ka ị gụọ ya nke ọma nke ọma. Alleged organ harvesting plot. He's led a blameless life, Ekweremadu's lawyer tells court. Nke a na-akọwa na dịka a na-ebo ya ebubo na ọ chọrọ iwere akụkụ ahụ mmadụ were mere ihe tinyere ya onye ọzọ. A na-ekwu maka osote onye okwupụta okwu n'ọgbakọ omeiwu etiti na mgbe mbụ bụ Maazị Ike Ekweremadu, ya ka onye bụ onye ọkaiwu na-ekwuchitere ya ọnụ na-ekwusị na kemgbe kwana na Ike Ekweremadu na-anọrọ nnọọ onwe ya. Ọ dịka onye ọkaiwu ya na-ekwu, a sị na ihe ọ gwara ụlọ ikpe. Ịma na ikpe a bụ na mba London, mba UK ka a na-ekpe ya, ọ bụghị ebe a. Nke a ọ dị mma osote nke ikpeazụ ka m ga-agụpụtara gị ebe a. We have more of internal trafficking than external trafficking in Nigeria, NAPTIP DG. Ọ dị mma nke a na-akọwa na ụlọ ọrụ ahụ na-ahụ maka igbochi ịtụ mgbere mmadụ na-akọwa na n'ezie n'ebe a kacha nwee ịtụ mgbere mmadụ bụ na ime ala Nigeria na ọ bụghị na mpụta ya, dịka ụfọdụ na-eche na ọ bụ na mba ofesi ka aka wee nwee ịtụ mgbere mmadụ. Onye na-ekwu ihe a bụ onye ahụ bụ onye isi ndị ụlọ ọrụ ahụ, aha ya bụ Fatima Waziri Aze. Nke ikpeazụ dị m n'aka na-ekwu sị IYC tax Buhari on constitution of substantiative NDDC board. IYC bụ Ejo Youth Council, ya bụ ndị ntorobịa na agbụrụ Ejo. Ha agwala onye isi ala bụ Buhari ka o ji nnọọ nwayọọ hazie otu ga na-ahụ maka ya bụ ụlọ ọrụ ehiwere maka ilekọta ọdịmma ndị mba mmiri a na-akpọ Niger Delta Development Commission, otu aka si chịkọta ya n'akwụkwọ akụkọ Vanguard. Nke nna ugbu a bụ n'akwụkwọ akụkọ
Daily Independent. Nekusio. Anambra to build tourism leisure park at Agulu Lake. Anakọwa na ọchịchị steeti a ga-ewu nnọọ ebe nlereanya na ebe mkpụrụ ndụ na anya bụ ezu mmiri nke dị n'Agụlụ. Mana nke kachakwa anyị mkpa ugbu a bụ ezi okporo ụzọ, maka na ọrụ n'okporo ụzọ gara aga nke ọma e wee bụ n'ebe ndị ga-aga kpụrụ ndụ n'ebe ahụ ga-esi wee gafe, ọ bụ na ọ bụghị eziokwu. Why I may never manage Manchester United, Zidane. Anakọwa na onye mgbazi egwu ndị otu egwuregwu ụkwụ Manchester United bụ Zinedine Zidane na-ekwu na nke a na-akọzọ nwere ike mee ka ya ghara ịbụzi onye mgbazi egwu ahụ ndị otu egwu bọọlụ ahụ ma ọlị o. Nke a bụ maka ihe egwuregwu. Cheta na ọ bụ n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 ka ị nwere ike isonyere anyị mgbe m ga-amalite iburu oku gị. Ma tuturu oge ahụ, ole na ole ka fọkwara n'akwụkwọ akụkọ. Amotekun arrests suspects behind Owo massacre. Amotekun arrests suspects behind Owo massacre. Nke a na-akọwa na ndị ọrụ nchekwa agbụrụ Yoruba kpọrọ Amotekun na ha nwụchiela ndị a na-enyo enyo bụ ndị gara kpamkpamkpa n'ụlọ ụka St. Francis Catholic Church dị n'Ọwọ izu ụka ole na ole gara aga. Gaa n'akwụkwọ akụkọ Daily Independent ka gụọ nke ọma. Will Wike dump PDP after VP snub? Nke a bụ ajụjụ ka onye na-ajụ ebe a. Ọ na-ajụ si Ọchịọha steeti Rivers bụ Maazị Nyesom Wike o nwere ike isi na ya agaghị esozi n'otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party n'ihi na ekweghị ka enye ya ọkwa dịka onye ga-abụ osote onye ga-eji ọkọlọtọ ahụ wee zọọ ọkwa onye isi ala. Ajụjụ nke a o miri emi nke ukwuu. Nke a bụ maka etu esi akpata ego nyanwa ka ọ ga-abụ ngụchara gị ka m kpọpere gị akara ekwentị. How to invest in corn meal production business. Corn meal ya bụ etu ị ga-esi wee si n'ihe gbasatara ịzụ ọka maọbụ ime nri ọka were bụrụ ọgaranya. Ngwa ka mgbapụ ya ọsọ n'ihi na oge adịnwa, gee ntị n'ọkwa dị oke mkpa. Isi Akuko ị ga-achọ itinye ọnụ na ya maka icheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụtụ gị. Nke atọ, biko akparịkwala mbọ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe ekpere oge Isi Akuko na-agwa nke ala anyị naanị na-eme ka 101.7 FM ụbọchị ohere ọma na ụbọchị uche ya. Enyi ọma dede nnọọ. Nnọọ. Lee ya. Ndewo. Obi na-atọ m ụtọ mgbe m nọ na ndị Amotekun kwere
ya na-eto eto aka ha na ọgwụgwọ saka nna na enyi nke ọnya ihe eji ama ndị na-arụ ọrụ ichekwa ndị ibe ha maka na ọnwa ụlọ ndị ọchịchị nwee dịka ndị polisi amaghị m n'ala Igbo ebe anụnwa na-enwere ndị nke anyị ndị nke anyị chọrọ ime afụrụbụ ndị ESN a na-achụghazi ndị ahụrụ ha tupuo were ndị ka a na-akpọ ebube agụ wutuola anyị ebube agụ enweghị transfer adịghị ebube agụ isi ebe a pụọ ọnụ ị ga-akwụ ụgwọ ala nna gị ị ga-akwụ ụgwọ ndị mere ji ezigbo n'Imo steeti tupu isi na bụ roundabout ụtụta ruo na Nkwetọ ọ bụ na gị ego a ga-ala jita ụzọ agaghị ahụkwa Chineke anyị na-ekele Chineke na-asụ biko ndị gọọmenti anyị nyere anyị aka hapụ ịchụgharị ndị ESN n'ọhụụ maka anyị chọrọ ka ha chịwa anyị ndị anụmanụ na-eche anyị ebe a wuru igbu mmadụ ikwu ndị aka ha dị ụcha ka ha dozie enweghị ihe ọbụla a na-asa ebe anyị na-egburu mmadụ naanị otu nkeji ka anyị na-enye ele aha gị dede otu nkeji ka anyị na-enye mmadụ ikwufeela otu nkeji ka anyị nabata onye ọzọ biko 08151017777 maọbụ 09071121017 Ogbonna Martin isitere n'ibo isi na ị na-ahụ anyị na ọgbọ ikuku nke a na-ahụ anyị ugbu a ndewo Ogbonna Martin Stanley Oluchukwu ị na-akọwa maka ihe na-eme n'obodo a ugbu a isi na o kwesịrị ka eleba ya anya ndewo nna m idere n'asụsụ Igbo Ogbonna Martin idekwara n'asụsụ Igbo na ene ya onye ọbụla dere n'asụsụ Igbo onye nke m ka ọ bụ 08151017777 ka nnụnụ gị ehihie ọma o ehihie ọma ọnọzikwa o sighị m n'aka ma ọlị o 08151017777 maọbụ 099071112 ọ bụrụ na ịkpọ m gbanyụọ igwe okwu gị ka nkata wee kwe kpa ngalala onye ka m kene ehihie ọma ehihie ọma dede ma aha gị na-ebe isi akpọ m Oliver nke anyị nọ n'ebe a ndewo Oliver sitere Zinifite ọ dịka o kwuru bụ Mbaka onye nke a dị n'aka bụ bishọp nke Enugu ọ bụkwaghị m nwa onye n'ebe a ehihie ọma nke nkene gị ka aha gị na-ebe isi akpọ m o buru ebe ihe eji ọfọ ndewo dede gbanyụọ igwe okwu gị Ahize Chineke ndewo dede ndewo dede ozi dịchakwa n'ebe a mana ọ dị ka ị ga-eburukwu otu oku onye n'ebe a otu a ka ọ dị gbam otu a ka ọ dị Ahize Chineke Ahize Chineke otu a ka ọ dị dede m Hallelujah ndewo dede
Lemere mgbade dị nnọọ. Ikodo ka ndị ọmasego mojiri mụtasị ndị a gbawụrụ mma na Central Church. Ana m ekene ha. Ọ na-awa ejidekwana mmadụ otu a eweje kọt kpee ya ikpe. Ọ dị mma ọ dị mana abịa n'Imo steeti a ndị ebe ahụ jide gị ebe a ka a na-agbagbo onye ahụ. Eji onye ekpe na onye ahụ emecha ikpe onye ya dị ọcha. Ha jide ego ahụ kpeere mmadụ ikpe ma ọ bụ mgbe mmadụ ikpe ọnụ ya ma okwu eziokwu ọwa ọ bụ ebe mmadụ ebubo iwu anyị tọwata dị mkpa daa. Ndị ahụ ekere ndị ọmasego ihe ahụ mgbe ndị echetara ekpere ikpe na kọt ma ọkwa ma ọkwa ha. Thank you. Ike nwanne m. Dalorine Polly Martins aka eme. Anọ m na igbe ozi anyị na ngalala nke a na-ekwusi adịmma ka m burugodo oku. Eyi ọma o nnọọ n'ebe a. Adị mma o zuola dede otu nkeji ka anyị na-enye onye ọbụla. Chief ndewo maka nghọta gị. Ozi dị m n'aka ebe a naanị nkeji 10 ka ọ fọrọ ka ọ kụọ elekere 3. Ihe ọ pụtara bụ na enwere m naanị nkeji 5 iji wechịkọta ihe mmemme a. Onye a bụ o sitere Enugu Ụmụonye. Anyị sị na aha gị bụ DJ Chibuike onye anụsị. Ị na-ajụ m ihe kpatara na m achọghị itinye ahịa ụfọdụ ebe a. Aba ahịa m ejula afọ ehere adịzighị n'ime aba ahịa afọ m. Onye nke bụ butere achịna. Ị na-ekwu si na Soludo na-ahapụgodu nnọọ ihe gbasatara ihe oriri ya bụ ụlọ oriri na nkwari nke ọ chọrọ ime na Agụrụ ya biko dozie nke ọ chọrọ ime n'obodo Agụrụ ya biko doziere anyị okporo ụzọ. Ndewo Chibụzọ sitere achịna. Ozi hiri nne nga o ozi hikwara nne m. Aga m na-eburu oku na-agụkwa ozi. Onye nke a sị Chukwu gọzie m mana idega aha gị. Ndewo dede. Onye nke a sị na aha ya bụ isi na ịbụ Prince Holy Cup. Ọ dị mma daalụrị nne iko nsọ. Ndewo dede m. Ị na-ekwu maka ndụmọdụ onye China. Onye nke a bụ Chukwuebuka Ọkpala. Isitere Enugu Ụmụonye. Ndewo. Ị na-ekwu maka ndị ọchịchị. Idere n'asụsụ Igbo. Daalụrị nne. Ị na-ekwukwasị biko hapụrụ gị Maazị Nnamdi Kanu. Ndewo o dede. Anayo Ọbọ sitere Ihiọma. Isi Nwike na ọ pụọ na idezi ihe ozi ga-ezughị ezu ma ọlị ma ọlị. Ndewo ịkpọrọ Nwike hụ m ide ihe dozi dere. Onye a sitere Nelson ekesitere ụmụaka isi ochi. Isi m jisi ike n'ihi na isonyere m. Ndewo ụmụaka isi ochi Nelson. Unu chetụkwanụ ka ngụtụkwanụ ozi metụkwanụ ndidi ka ngụtụ ndị zitere ozi ha. Onye a bụ Kalistus Nwanneka. Isitere Ụbụlụ. Isi na ị na-esi ozi karịrị. Ọ ga-abụkwa nchigata azụ ka m wee gụchaa ozi ndị a niile. Onye a bụ Okeke ka o si. Isitere Uruala. Ndewo Okeke ka o si.
onye nke a bụ anyị ka akwụ ihe dị ndewo. Onye nke edeghị aha ya o ese nwa ọdịmma agụọla na ozi gị okeke ka o si ziteziri ugboro nedede. Onye nke a bụ ọ site na ya sitere ụga o akwụ ugo sitere ụga isi Peter Obi ile ihe o ji wee gaa zute Wike na ya ọ dị mma dịka akwụkwọ akụkọ Vanguard si wee dịka isi na-ekwu ebe a. Nwachukwu sitere ọlụ ndewo ahụrụ m ozi gị. Oge adị nwa aga m eburu naanị otu oku n'ihi na chibọrọ abụọ ofekwana n'efu 08151017777 maọbụ 09071121017. Onye na ebe a? Onye ka nkene? Nke nkene gị ka nnọọ dede. Ndewo. Ana m arịọ onye isi ala anyị ya hapụga n'ihe ahụ ọ na-ekwu, ya hapụga ihe anya ka ha hapụta modigalụ ka ọ nwere onwe ya. Ọ nwere nwoke ahụ mere nwoke ahụ na mmekọ na-arụ na ọchịchị mee ihe ọhadụ ọha ọkwara ihe ọ na-ekwu maka ya isi menyere nwoke eji menyere kwuo nwaanyị ka ha ghara isi enwe mmegide ahaba bụ nye ọlọta ndị onye m na-ekwuo ahụle. Ndewo Aminisia amam na nga onye nke ọ ga-eme ọsịsọ ka anyị burukwa otu oku ka anyị wee chịkọọ n'ihi na anyị chọrọ ịba ọdụ ahịa. Onye na ebe a? Ehi ọma o. Ndewo sweet. Ndewo dede. Ndewo ikwuchago. Achịkọta m ya n'ebe a na mgba nke mbụ. Cheta na ọ bụrụ na m echighata na anyị ga-aba na agba nke abụọ. Agba nke abụọ bụ mgbe ị ga-eweta mkpesa gị dịka ọ gbasatara ka o si aga n'uru a na-erite n'ọchịchị ọhakarasị. Mgbe ahụ anyị kpọrọ kwue ka ha nụ ịchọkwazie ịgachake n'asụsụ Igbo. Abụ m onye nke gị na mgbe o ji abụ nwa nnukwu chi rọtala gwa m sị gị na gị were ụwa obi nwayọọ n'ihi na ị gaghị aka Chineke mara mmadụ kere eke. Ana m echigata o. Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwa nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. Onye gị na-amadi oyibo wee na-asọgbali Buhari, onye gị na-amadi oyibo wee na-asọgbali Buhari, onye chọrọ isi bọsụ Igbo, onye chọrọ isi oyibo sụwaga ajụrụ Igbo sụrụ oyibo ọ bụrụ ngiri Igbo. Ọ na-abụ ogige nwụ n'ọgbacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike dị n'awaja mere na anaghị hapụ isi aka wee na-agba oriọm n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu nwa ya agụọla o. Dịka na ndị Igbo kwenyere na nwata Jumi ya ajọ mma onye kpọba ya ọkpọkọrọ agbata dị ewere ewe ikpo ntuo ma gị cheta na agwa emeghị o ji kwụrụ akwọ ụmụ nwaanyị ewere akwụ wee kechie nkụ maka na mgbe na dara ibi arụgoro dinta ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ nwanne ego etiri ruo n'onye ahụ ọ lekwara n'iyo. Ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge ịnụ Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 maka na ọ na-abụ ajụ ajụjụ ana ajụ ya ewi ilu Igbo bụ oge ndị okenye isi awụ ala Igbo ndị nwere ihe ka ọnwa na-eche atụ okwu n'ibe n'ibe bụrụkwazịa oge nwata tọọ ntị n'ala ọnụrụgori danda ọ bụghị na dị nke a ọ bụ mgbe ndị bụ ezi ụmụafọ Igbo na-eji asụsụ
asụsụ Igbo yere eye wee kapịa okwu ọnụ ọ bụ ịgwa ndị ngili Igbo ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhachume Maazị Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kụọ elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 maka ndị agbachiri ike n'ukwu asụsụ Igbo ga-adị ndị ngadi Wow! Omega 101.7 FM is truly the engine of radio broadcasting. East of the Niger. So I am not alone in the love and preference for Omega 101.7. Daddy and Mommy, some mature adults also listen to Omega 101.7 FM for reliable information, relaxation, and learning, just like children and adolescents do. Oh, yes. Omega 101.7 FM is not equipped to the success of all legitimate businesses. The fact of religious movements and all ahead of marketing on 0806 997 0057 0806 997 0057 and draw attention to businesses since 101.7. maka ịjụ ọbara mgbali elu ahụ mgbakasị nakwa ikpuchikọ ege ntị na redio ma bụrụ ma ikpe Omega 101.7 FM ekwuchu tutu anyị nabatacha egwu ahụ n'uju ọ ga-amasị m ka ịhụnata isi ka ịgwa Chineke okwu gbasatara ala Igbo. Ịma na agwara m gị na elekere 3, elekere 6, elekere 9, elekere 12 eji ya gụọ egwu n'ihi na ihe pụrụ iche na-eme n'oge awa ndị a. O kwuru sị na ọ bụrụ na ndị a kpọrọ n'aha ya na ha ga-ewetu onwe ha n'ala rịọ na ya nwa ga-esi n'ebe obibi dị nsọ nọrọ ma mee ka ala anyị nwee udo. Ọ bụrụ na ịma n'isi Israel dịka ndị Igbo na-asị na ha bụ ụmụ Israel, ngwa chọọ udo n'etiti Chineke ahụ bụ Chineke Israel n'ala Igbo. Gwa ya okwu, rịọ mgbaghara mmehie, were ezinụlọ gị, ihe nketa gị, gị onwe gị tinye n'aka ya. Tikuo ya mkpu akwa gbasatara ọnọdụ ọjọọ dị iche iche makwa ụmụ ogbenye na-ebe n'ala. Ọ ga-anụrụ, ọ ga-emekwa ka ala anyị nwee udo. Abụ m onye nke gị Nwanukwu Chi rọtara wee na-asị gị jisi ike, ọ ga-adịrịrị mma.
Aya janyi ke akalaka awabuli jeno osinakalaka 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 ọka ome anyị ma n'ụlọ nọ n'ọgba egwu ọka m chetara onye ọma na-ege ntị na o jiri nkeji one na one gafee elekere 3
anyị ga-aba n'oge ekwe ka ha nụbụ ga-eweta mkpesa gị n'ebe a dịka o si gbasatara ihe uru ị na-erite maọbụ ọghọm ị na-ahụ na ọchịchị ọhakarasị ma ịmasịkwazịa gị n'ụdị nke iji wee chọọ ka asụsụ Igbo na-aga n'ihu ị ga-achake n'asụsụ Igbo n'ihi na ajọ ego n'ezinifite o kposara nnọọ oge okwu ekposa ngalala ka anyị na-enye onye ọbụla chọrọ ka asụsụ Igbo na-aga n'ihu. Oliver De Kokwe ọ nọ n'ọgba egwu akala aka ka ọ na-ekwu maka biko mee nke gị mesie ya ike n'ihi na Chineke kere mmadụ ọbụla nwere ihe o ji wee chọọ onye ahụ mma ezie n'ezie ka m na-agwa gị. Cheta na ọmụ a bụ nwanne gị nwaanyị nke akpọbara ha ndị nnukwu mmadụ n'ọnụ ji obi aṅụrị ma ọgọ nke izi n'ụlọ mgbasa ozi Omega, onye ahụ chiri echichi oji asụsụ Igbo eme ọjị nke izi n'ala Igbo niile isi na ozu gị isi m zọbakwazie nwanne gị nwaanyị nke ahụ ji okwu dị nro wee na-achị gị ọbara mgbali elu. Ọmụ a nwannukwu chi rọtara na sị gị akara aka gị ga-achakịrịrị naanị gị ma obi ọcha n'ebe mmadụ ibe gị nọ. Na ndị n'iche n'iche uje n'ebe dị mma onye ma mgbe ọ ga-adịrị ya mma dịka m na-achọ ebe awele m dịka m na-achọ uje n'ebe dị mma ebe awele m dịka m na-achọ akalaka jeno akalaka chimo kwalitemo ujebe ebe dị mma nwanne m ndidi bụ ije elu chibo kwalitemo ujebe ebe dị mma. Ebe awele ndị ka m na-achọ ujebe ebe dị mma onye ma mgbe ọ ga-adịrị ya mma ebe awele ndị ka m na-achọ
so bekee egwu a si atọ ọ dịghị ọzọ anyị ga-eme ngalala nkeji 14 na tịnkọm ole na ole ka o ji gafee elekere 3 ọ fọrọ naanị tịnkọm ole na ole ka anyị baa kpọmkwem na ya bụ agba nke abụọ mgbe m gwara gị na ị ga-eweta mkpesa gị. Ọtụtụ ihe ka anyị ga-eleba anya na nke tata ma na-ejikwazi m oge okwu ya bụ airtime n'asụsụ bekee. Nri ekwentị achịmhachi aka nke a dị m ga-enye onye ọbụla na-achọ ka asụsụ Igbo bụrụ ihe emelitere emelite. Ọ dị Stanley Oluchukwu idere niile esonyere anyị agụbukọgakwa m ozi gị nke ahụ. Ndewo idere n'asụsụ Igbo dalụrị nne Stanley Oluchukwu. Ezinna Benedict Eya onye ka anyị ka bụ isitere akpụ keki ime ozi nke a bụ ozi dịrị agba nke mbụ ya bụ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị agafekwala nke ahụ mana dịka anyị na-abanye na agba nke abụọ ọ dị mkpesa anyị nwere zite ya n'anya bụ ọwara nke ikuku a na-ahụ anya ya bụ live streaming. Ịgapịa Omega 101.7 FM ị ga-ahụ anyị na nga ahụ izite ozi nga ahụ hụ ya aga m agụpụta ya gbasatara mkpesa gị nkeji 15 kpọmkwem ka o ji gafee elekere 3 ka isi otu amalite kenere. Akome Nigeria mama mara mụla gị ọjọkwanụ njọ amaghị m onye ọ jọrọ gị na ya anyị apụọ kpọmkwem n'ihi na anyị enwe nwa oge 08151017777 maọbụ 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa ebe ị ga-akpọ m wee weta mkpesa gị. Ele ihe na-eme n'akụkụ gị? O nwere onye kwere gị nkwa ma o mezughị gbasatara onye nnọchite anya maọbụ onye ime iwu na ọgbakọ etiti? Ọ dị ihe na-eme nke ị chọrọ ka ọchịchị n'ogo steeti nakwa nke etiti neba anya? Oge eluo na mgbe ị ga-akpọ m ka anyị n'onu gị. Ọ bụrụ na ọ na-amasị gị ị ga-achake n'asụsụ Igbo. Aha bụ Nwanukwuchi Ratalụ n'ụlọ mgbasa ozi a nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị. Eyi ọma o nnọọ n'ebe a aha gị dede m ndewo nnọọ ụmụ obom nnọọ
dịkwazịara gị. Kedu akụkụ ebe ị chọrọ ka enyemaka si bata? Odede ọ dị mma, ndewo. Ị ga-achake n'asụsụ Igbo a na-ayọ? Ị nwere ike ịhọrọ iti nke ị chọrọ ịza ugbu a? Dede ọ gbaala 08151017777 maọbụ 09071121017. Onye n'ebe a o sighị m n'aka ma ọlị o. Dịka anyị na-eche oku anyị ga-eburu ka m mara n'ebe a. Onye ka m kene? Ehihie ọma. Nnọọ Dede. Ụmụnze nnọọ n'ebe a. Ogologo ụzọ anyị ga-ege ụmụ anyị na ụmụ ogologo ụzọ ahụ enweghị moto ebe ahụ. Biko anyị ma yọọ anyị ahụ ka anyị etinyere ya aka. Ele onye na-anọchite anya mpaghara ahụ n'ogo steeti na n'ogo etiti? Ndewo. Ndewo. Mana ịmakwa n'otu aka akwa ụzọ a bụkwa nke a na-akpọ Trunk A Road, ya bụ ụzọ jikọrọ steeti na ibe ya. Ya bụ na onye etiti a kwesịkwara iweta aka ya na ndị nke steeti Abịa, maka na ụzọ ahụ bara steeti Abịa bakwa steeti Imo, ya bụ Isuochi nakwa Ọkigwe. Ndewo Dede. Ị ga-achake n'asụsụ Igbo? Ndewo. Onye ka nkene? Ehihie ọma Dede. Amị dịkwazịara gị. Otu a ka ọ dị. Gbam. Ahịze Chineke. N'ije lav. Amị dịkwazịara gị Dede m. Nnọọ. Dịkwazịara gị. Ahịze Chineke. Ahịze Chineke. Amị o. Chineke na otuto. My sister, among me, I did quite what I want to know. God, it's an answer. My name in the Nigeria, I have one guy, right? The guy,
Kelly no me kuna the worst. Ane pol Buhari ebuge Nigeria ndị ka anụ ka akụbara vote ga-agba. Ụmụnne ha na mmiri so na ịga aga ikpe ga na nzem. Maka n'izi ebe a na-achọghị gị bụpụta egwu taa. Amaghị ụzọ a ga-eji bụpụta ya. Ọtụtụ enwecha ndị ichekwu like kọspas ugbu a ndị nọ na nọcha everywhere awara akwụ. Kọspas wetere kọtashi na ebe ọzọ tere ebe ụlọ egwuregwu kọspas main road. Hapụga ndị obodo ya. Ọ dị mma ikpe ezide afọ obodo ga agbaja ndewo o teela na-ekwu maka ihe ahụ nke onye isi na-anọchite anya ụnụ na mpaghara ahụ ịma ihe na-eme mba n'ọzọ bụ edo amaghị onye ga-enye ya ugbu a onye ga-epaaki onye ga-edara na ma ime iweta ego onye dara na onye na-paaki onye paaki onye dara na ọ dị mma o nwere ihe m chọrọ ka ị mere m o Friday na-abịa gị na-abịa nga biko jide aha mmadụ atọ a n'aka ele onye bụ onye isi oche okpuru ọchịchị ime obodo unu local government chairman ịma aha ya ịhụlanị ọnụ ọ dị mma nsogbu anọ ka ndebanye aha ntuli aka si aga n'akụkụ gị a na-erejista kwa voters na your side ndị mmadụ ga-aga nwa tie aga ama mmegbu agaga n'ime ma ndị kwacha azụrụ ihe azụrụ ha ga-eme ya n'ime ebe ezide n'ime ụlọ atọ udo nnụ so agaga zụọ anụ achụ iche enweghị ga-ahụ wọtụ ndị ha wụ ndị akụ eme ihe ọwụ enweghị ga-ahụ ọ dị mma chere ụnụ anaghị ahụ ndị INEC anaghị aga ọ dị mma ndewo ọkwa okpuru ọchịchị ime obodo Ehime na steeti Imo ndewo ịma na m ahapụ mmiri abụ na akwọghị ya ka ọ dị n'ọbụ ụkwụ ị mara na o togide na otobata ime ụlọ na ọ ga-enye nsogbu anyị ka na-ekwu okwu maka ndebanye aha n'akwụkwọ maka ntuli aka registration of voters onye asị Ehime wee kpọọ ugbu a Ehime mba anọ dị na steeti Imo na ndị mmadụ pụtara na ahụhụ ndị INEC ọ dị egwu onye na ebe a dede nnọọ n'ebe a ndewo daalụ gbam ahịze Chineke nnọọ n'ebe a onye nke aka bụ Diokpo n'ụbọchị taa ka ọ bụ otu ebe a ka m na-akọwa biko a na-arịọ ndị gọọmenti ha bịa nyere anyị aka enweghị ebe e ji abịa na eke obodo abịa atụ anya ebe niile kpọchiri akpọchi nke nwụ dị wọtụ bụ ijide aka ọkwa wee batawa eke obodo ugwu ebe a kpọchiri akpọchi chere ị na-ekwu na ọ kpọchiri ndị mmadụ a na-eche nọọ ihe dịka nkwụnkwụ chere eji ike ọ kpọchiri n'ihi nkwụnkwụ ụgbọala ka ọ kpọchiri n'ihi gị na ele ihe kpọchiri ebe ahụ ị na-ekwu na dịka gasị na-enwere na ụgbọala ka nkụ na ụgbọala afụghị ibe nya agbakọta akwụrụ ụgbọala nya ihe ị na-ekwu na ụzọ adịghị ya ndewo ịma na kpọkwalị mmadụ atọ na-anọchite anya ebe ahụ ọ dịka ịkpọburu o nwere onye ịkpọburu aha ya kpọkwado aha ndị a na-anọchite anya ebe ahụ onye na-anọchi House of Assembly Honorable Innocent Ebonyi, House of Reps Honorable Pastor Obi and the Senate ndewo adịkarị ka ndị ekwentị ga-ama na ị na-ajụ Joyce ajụjụ n'asụsụ Igbo wee ji nwayọ adọkalụ nke Honorable Pascal Obi ọkwa ọ kpọdoro ya afa na onye nke ọzọ kwa ọ dị ka Rochas Okorocha ka ọkpọ ndị na-anọchite anya mpaghara ahụ maka kwa ụbọchị izuụka ọbụla Ejike Diokpo ọ ga-ekwu maka ebe a mana aṅụrị nwere bụ na etu mgbe afọ gara aga ọkwa ya
etigidere mkpu na ọtụtụ ebe n'akụkụ ahụ enweghị ọkụ nke aka ọkwa mana ruo tata ọ bụrụla ihe bụ akụkọ ọma, akụkọ ọgbụgba ama na ọkụ abatachala n'ebe ọtụtụ ebe n'obodo aka ọkwa na ya ndị aka ọkwa. Ihe nji wee kwu nke a bụ na ọ na-abụ asị weta mkpesa ebe a, ụfọdụ asị ike agwụna ha na ha anaghịzi ekpesa n'ote na ha kpesaba mana ịma na asịsị ga mkpụrụ, akwụkwọ nsọ si gị ga mkpụrụ n'ụtụtụ gaa na mgbede ịma mgbe ọ ya epu. Ele ihe anyị na-ekwu maka ya. Ọnụ na-ekwu ekwu dịkwa ha ana maka na bekee si na closed mouth is a closed destiny. Mana ọ ka gị mma n'ebe ikwupụtara ka o si akpa gị, ka ọ ga-abụ onye kwesịrị inye aka nụ ka ọ gbata ọsọ enyemaka. Ike agwụla gị na mkpesa, na-ekpesa kwa oge, otu ụbọchị ọ ga-amịta mkpụrụ. 08151017777 maọbụ 09071121017 efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa. Ịkpọọ m ịgbanyụ igwe okwu gị, ya bụ na ọ na-amasịkwanụ gị ịchake n'asụsụ Igbo, anyị nwere gị okwu anyị ga-akụchanyere gị ebe a site n'obi ọma Aji Ego Mezinefite Agụata. Onye nọ ngalala eyi ọma oi Ifeanyị ngwa nọgharịa ụka anyị n'ọnụ gị nke ọma nke ọma. Dede nọ Ifeanyị eyi anụmanụ ọnụ gị dede o. Okay, I will explore to the franchise in South people. Isi gịnị? I think that will explore to the enfranchised people in the South East coming 2023 election. Keke isi. The tribe of the challenge issue, I will say, it was about and we are students. Ifeanyị adma anyị nwa dị anụ nke gị nwere ike ịnọgharị nwantị adịmanụ nọgharịa ịnọgharịgo ọ dịtụla isi na ihe iji ekwu bụ na gịnị mere. For 3 weeks now, I'm going to not really support that carry. I have not registered. Ka ebe Nnewi n'ọtụ anọ, ka ebe unu nwere ngalaba ebe a na ọsọsọ otu ebe a ka a na-eme ndebanye aha na Nnewi. Of local government is not working. So I did a lot of that. New stuff. You make new stuff like that. You know. Adema. Yeah, actually, yesterday. Ka ihe ji n'ọgụ ebe a yesterday. Ka ihe ji n'ọgụ ebe a. Ihe chere ịma na izuka akwa gịdị wetara mkpesa n'izuka gara aga. Asị m gị mmadụ one ka e nwere ebe a, mkpụrụ mmadụ one bụ ndị INEC na-edebanye aha ndị mmadụ n'ebe a. Ọ dị mma, ndewo. Ndewo. Ọkwa ihe mere na ọbụna kpubizie maka ọbụna ka ga-achọ ịnọrọ ihe arịkwana ka ndị otu ndị onye isi unu n'ime ahịa ị na ihe m na-ekwu. Unu ga-ejikọ aka onye isi unu n'ime ahịa, ọ bụrụ na machine parts, bụrụ bicycle parts, bụrụ motorcycle parts, ebe ọbụla unu si ha jikọ aka ọnụ n'otu ndị isi ha dee petition
degara onye na-anọchite anya mpaghara ahụ. Nke ọzọkwa PG n'obodo niile, ya bụ ndị ndu obodo si mekwa ka uche ha dị n'ihe mkpesa a, maka na ihe akarigo kemgbe izuụka, ọ na ha eji izuụka atọ. Ofu mkpesa ka a na-enwe na Nnewi North, ofu mkpesa ọ na-eji izuụka atọ, ofu mkpesa ke maka ihe ọ bụkwa mmadụ ya hapụcha ihe ọ na-eme je ka o mekwa nnọọ, maka na ịtụ vootu bụkwa civic responsibility ka a kpọrọ ya, ya bụ nnọọ ọrụ dịrị gị dịka nwaafọ. Mana ndị mmadụ nwekwazi mmasị ka ha gaa mee ihe ọrụ dịrị ha dịka ụmụafọ ahụ, a na-enwekwazi ihe ịma aka n'ihu na-ekwesịghị, avoidable challenges. Ke ka o si dị otu a? Ya bụ ihe ọ gafekwa na ọ gafee na nnọọ ebe ya ọtọzi ụtọ na ntị, enwebudo mgbe o jite ụtọ na ntị nọ na a na-edie ka ama na ihe anyị ji gba nkịtị kemgbe a na-eweta mkpesa abụ na iche na ndị ụlọ ọrụ a na-ahụ maka ntuli aka elu a na-akpọ Independent National Electoral Commission, INEC n'aha mkpirisi, na ha ga-ahazite onwe ha nke ọma. N'otu aka akpa na-eme mgbaghasị ma ha ga-agbatị oge ndebanye aha ma ha agaghị agbatị. Gwanụ m, ha jụ na ha agaghị agbatị oge ahụ, mmadụ one ga-atụ ateme ntuli aka? How many people will vote? Ikpokwulu mmadụ niile a na-enweghị voters card, ọ mkpụrụ mmadụ ịtọ ya atụ vootu a sị na-eme na elekshọn. Ewe m jụọ ihe ọ dị ụnụ mma n'obi ndị INEC. 08151017777. Onye na ebe a? Ehi ọma, aha gị na ebe isi akpọ m? Nnọọ n'ebe a. Ngwanụ gbanyụọ mkpọtụ dị ebe ị nọ, gbanyụ igwe okwu gị. Ịmazịkwa nọ netwọk o. Ka onye na-ebe akwa ebe ahụ, madam. Ọ dị mma, ngwa họrọnụ asụsụ malite na nke A wee ruo na nke Z. Nke Chi. Ọ dị mma, nke Chi na-ekwu si o. Ihe ị ga-eme naanị bụ ịtụgharị nke a n'asụsụ Igbo. Ọ si o. Enhancing social protection program in Nigeria. Akpụ. Ọnọzikwa ya dada o. O sighị m n'aka. O nwere ike ọ bụrụ na ọwara nzikọrịta ozi mara gị aka n'ihu ma ọ bụ na ịgbalagala. Onye na ebe a? Onye ka m kene? Ndewo, aha gị na ebe isi akpọ m? Cheta onye ji aka. Nke m chọrọ ime bụ achọ m mkpesa ihe m bidoro bụ okwu ntabi ire. Ị ga-ebugodu n'ụzọ wee họrọ dị mara ọ na-agba ụzọ abụọ. Okwu ntabi ire na-abụ okwu mgbawa ọnụ na-abụkarị nke ọ na-abụkarị agba nke abụọ. Mba, ka ọ bụrụ nke agba nke abụọ ahụ ọ nke m bidoro. Ihe nrite agụ ị chọrọ iwere ya. Ọ dị mma, ngwa tụgharịara m ngwa kwuo nke a naanị ugboro 10 dede n'ọzụkọ ya. Ọ dị mma. Sekem na iseke si na Salem banye na Salense kwuo ya naanị ugboro 10. Ugboro 10. Ugboro 10. Ee. Sekem na Sekem si na Salem banye na Salense. Chere otu aka ya esi kwuo, ịfụ ka mụ asị kwuo. Sekem na iseke si na Salem banye na Salense ngwa. Ụlọ akwụkwọ na nwata akwụkwọ na-agụ onye nkụzi ụdị ule.
Hai, enwekwa na ụmụ akwụkwọ na-enye nsogbu ebe a. N'ịbịa nọ edina ka gị họrọ nke gị ekwetakwa m isi na-eme nza ajụjụ ọbụla nọọsụ okwu mgbawa ọnụ n'obi ọcha m nkwetakwa nyekwa okwu mgbawa ọnụ ojigazieri na-enye nsogbu onye na ebe a ehihie ọma dede aha gị na ebe isi akpọ m ọma orumba nnọọ ndewo ndewo ị ga-achake n'asụsụ Igbo ama obi na gịnị na-enye gị nsogbu ewu nna ndo ọ ga-adị mma ndo ewu nna ndo gbaghara 08151017777 maọbụ 09071121017 ịkpọ iweta mkpesa gị ọ masị gị chake n'asụsụ Igbo onye na ebe a oi dịkwazara gị onye nke m nọọ otu a ka ọ dị ọ ga-eji obi aṅụrị ndị mmadụ n'aka ahụize Chineke adịghị na mma dịkwazara gị dede mana ị ga-agbanye igwe okwu gị nọ ọkpe na anyị na-ekwugwa eyo enye m na-ekpecha abụghị onye ọkwa ududo okporo n'ọrụ lokal gọọmenti Imo steeti ndewo a bịara were ala anyị kemgbe 2013 n'ọrụ anyị School of Nursing bịa gbuchizi ụka anyị egbuchi onwe ọzọ ebe anyị si abịa kpuchie ebe ha gwuru aja eji eru iro aka ga-esi be anyị nke a na-akpọ ụzọ a ga-egbu ọhụrụ amama akpọrọ ya ọtanetiv ka ọ bụghị na donno ụzọ ahụ na mmiri kpuchie n'ihe ewere ahịhịa a na-ekpọta na tipa na-ebu aja agwụchicha n'ụzọ nwezi ebe anyị si aja nwezi ebe anyị si apụ ọkpala anyị ga-eji otu mkpụrụ nwa anyị egwaghị n'ọrụ ebe ahụ mmegbu adịghị mma ị ga-achake n'asụsụ Igbo dede n'obi na ome nke m na-achake cheka ebe isi ihe a na-eme eme ọkwụ budo okporo otu bụ na enweghị onye bụ na ewere n'ọrụ ka ndị etinyezi ka onye ndị na-elekọta ebe ahụ esi ebido igwe n'ọrụ ahụ bụ nwere onwe m nọ nga jiri ka m tie mkpu ka e were ndị be anyị n'ọrụ nwanne m nwaanyị mere lab test egoro na Jini Jos eji eweta akpọ na enweghị ndị ọzọ sikwa na be anyị wetara akwa sị na ha nwụrụ ihe dị otu a emechapa enwe dị otu ewere nnukwu blọkụ ndị ebe bụ ibu gbuchidezi anyị ogige kerekwanụ ndị na-elekọta ụlọ ebe ahụ ebe ha enweghị ndị bụ n'ọrụ ka ndị na-arụzi ebe ahụ ọ bụ ndị obodo ọzọ na-arụzi ebe ahụ ihe nwezi ndebe anyị ewu ndị a na-akpọ lebara mana ndị obodo ọzọ na-alụ bụkwa ndị Igbo ka ha bụ ọ bụrụ ndị Igbo wu ndị nwaala a ga-enyere ha enyere ọ dị mma onye ji ọgwụ afọ ọkụkọ emere ọgwụ a ga-enye n'otu etekọnyere mana isi na-enyere ndị obodo nnọọ na ha bụ ndị a na-alụ nke opekata mpe asụ ịza ka mbrezi ka ha nọ ebe ihe ozi eje ha ndewo onye ha nọ 08151017777 maọbụ 09071121017 ọ dị onye na-esonyere anyị n'ọwara Facebook ya bụ nke a na-afụ anya Godwin Chibudom anụrụ m olu gị o isi na niile esonyere anyị kedu ọ dị ihe ndị ọzọ ị na-ede ị na-ekwu maka ndị ọchịchị ka ha bịa lete ihe na-eme na ole ebe ị na-ekwu na ị chọrọ ka ha leta anya ọ dị mma idetụrụ Igbo detu bekee ọkwanye bụ ihe na
n'afọ ama maka n'ihu nke a. Ka m bụrụgodo oke onye a ka m wee gụta ozi gị nke ọma. Onye na ebe a? Ehihie ọma o. Ehihie ọma. Nnọọ. Nnọọ. Ọ dị mma. Ihe m na-achọ ka m kwuo onwe ome iro nọ n'ọlụ dị mma. Ọnsọ iro etere n'ọlụ anyị awụ iro Banana Junction dị n'Owerri. N'ime ọlụ eme otu mkpụrụ iro dị n'ime ọlụ dị oke. Kelu mpaghara ọlụ isi akpọ m dede. Esi m ihe ọma akpọ. Ihe ọma. Ya. N'ime ihe ọma ahụ. Anyị n'ọgwụ abala. Ome. Gbaghara o, ebe m na-achọ ka njọ gị m ga-achake n'asụsụ Igbo. Godwin Chibudomi isi tere ama esi. Ị na-ekwu na agụata niile naanị otu igwe. Ya bụ otu igwe ngụkọ ka etinyere ndị agụata maka ndekọ aha ntuli aka. Biko nụ ndị ọ dị n'aka INEC, ọ bụghị naanị ndị kwesịkwara n'ime ihe a ka ọ gaa ọfụma ọfụma bụ ndị ndu obodo nakwa ndị okwe ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche. Maka a na-eche ka INEC ọ bụrụ na ha gwa ka ha unu jekwuo ha ndị obodo ndị okwe ndọrọ ndọrọ ọchịchị na-anọchite anya mpaghara ndị a niile a na-akpa aha nke agụata onye dị ọnụ ma ọlị ma ọlị. Kedu ihe bụ na ihe ha ka agụata ịmakwa obodo dị n'ogbe a ka ewepụtara naanị otu igwe ka sị nọọ igwe abụọ mgbasa otu igwe ihe edeba ịgbajebe ekwule ọbịa. Enwere ụbọchị a ga-enye ndị ụmụ uchu maka nke ha, nwa ụbọchị a ga-enye ndị ama esi, nwee ụbọchị ndị achị na ụha ọkwọnụ mmadụ nwa ọgọdọ ewu na-ata. Onye na ebe a? Onye ka m kene? Obodo ebe nọ Enugu? Nnọọ. Nsogbu m karịkwa na karị mana m ga-ebido n'ịtọ. Ofu ogo n'asụsụ Igbo. Asụsụ Igbo a unu na-etiwe olu oge ọbụla ka a na-akwalite nke a na-eme ya ka arụ na-adị ya mma ka o soro ndị ọzọ wee na-adị mma. O nwere ike isi ya ndị nnukwu ibe nke anwa bụ n'Igbo akara ọgbakọta ọnụ wee chọpụta ofu asụsụ dịka nke a na-akpọ dialect wee chọpụta ofu ga-anọchi anya ndị Igbo asụsụ Igbo maka na-etu esi eme ya n'ụwa niile. Mana fapụta si na a ga-achọba nke bụ achịnoyisugbe ka ọ gịnị rue tata ụdịrị faịlụ ahụ enwere dị ga-afụ ya n'ụwa niile. Iji wee maatụ asụsụ oyibo anyị na-asụ ije obodo England dialect dị ebe ahụ ọ dịrị adị ọbụrụ ọgụ na ịtọ 23. Mana nke ewepụta anyị na-asụ ụwa niile na-asụta bụ nke ndị Oxford onye ka a na-akpọ standard English asụsagide wee wepụta ya etosi ka etosi wee mee ma gbakọta wee chezi na fa ga-achọta asụsụ nke karịchara ụtọ nke ndị mmadụ na-aga n'ala Ikeba wee sie etu wee wepụta ya. Mana n'ala Igbo amara ụmụ a ga-asị na onye ọbụla na-asị na ofe nne ya jiri asụsụ kasị mma. Nwere onye nwere ike isi lee nke a ga-ewepụta ka o jee nọchie anya dịka afụ anyị na-eje House of Assembly, House of nka ewee wepụta asụsụ ga-anọchi asụsụ Igbo ka nkuzi gị ofu nnukwu ife ọdachi ga-egbochi asụsụ Igbo ịga n'iru dịka etu ọ dị kịta. Nke mbụ bụ nke a na-akpọ idiomatic expression dịka a na-asị ụmụna mmadụ na-abụ na-agba mgba mana abada ofu ego ofu oge. Ọ bụrụ ndị ọcha sị na they fail achieve mana abụ daa achieve. So ije n'Igbo o nwere ndị sasị fadara agba nke o nwere ndị na-asị na fadara isi agwụ
kedu nke a ga-ewe ụmụ nwatakịrị na-abịa akwụkwọ na-ede kọmpozishọn onye na-amaghị asagbugbo onwe ya n'akwụkwọ kee nke ọ ga-ewe ọ dị mma esi na aha gị bụ tim isite kelu ka obodo isi achị ndewo ikwufeela oke ka anyị nabata onye ọzọ ndewo ị ga-achake n'asụsụ Igbo tụgharịara m nke a dede ngwa were kene gbata si na m anyị nwere nke a wee luo na nze ji aka gị họrọ gwa m na ọ bụ nke fi ma ọ bụ nke ị ma ọ bụ nke si adị mma gee ntị tụgharịara m nke a ndị n'asụsụ Igbo 149.7 billion naira 0.7 billion naira ọgụ ise imereke dede họrọ iti nke ị chọrọ ka a kpọọ gị o a sị gị họrọ ite ị chọrọ ka a kpọọ gị na-asị nke e nyere gị enye ịda imeghị ọfụma ị na-achọ ka enye gị ọzọ ndewo dede ọ bụ ịchọghị iwu anyị ebe a bụ anyị jụọ gị asụsụ Igbo ịda anyị họrọ iti anyị nwere ụzọ iti atọ ọ na-achịkwa n'ọchị ọ maa na ihe a na-agwa ya bụ iwu anyị nwere ngala ala maka achake n'asụsụ Igbo ihe m ji chọọ ka m jụọ ya ajụjụ bụ na o were nnọọ ihe oge ndị ọzọ ga-ejikwa anyị ebe a na-ekpesa na-aba ezigbo mba gbasara Igbo mana m ajụzie ya otu onye chọrọ ka e nwee Igbo na anyị nwere Igbo izuzigbe ọsọ ya na bekee is nowhere to be found onye gwara gị Igbo izuzigbe ka anyị na-asụ ebe a dede enweghị ihe dị ka ọgụ nke ị sụrụ ugbu a mee na enwe ya na-akpọ na ọgbazela oge ya agaala omega expire ihe e nwere bụ 20 50 efugie na otu ị na ha akpọ ọgụ ya bụ ọgụ na atọ ya bụ 23 no ọ dịghịzi n'asụsụ Igbo ihe anyị nwere bụ 23 enwere ihe a na-akpọ izuzugbe Igbo niile ezukọtara wee wepụta ya asụsụ Igbo agafeela ebe ị na-eche ụbọchị ọzọ ị ga-ege ntị nke ọma n'ihe mmemme a ka anyị menite gị nke bekee na-akpọ update ka anyị menite gị nke ọma ka anyị tinye gị n'ihe a na-alụ ka ị wee mara na Igbo asụsụ Igbo adịghị nke ahụ ị na-eche otu onye ka m ga-eburu oku emesi nga azọlie onye na ebe a onye ka m kene Omega ka m na-ekwu ayo nne danụkwa arụ aha gị na ebe isi akpọ m aka m hụrụ Jude Chukwuemeka Isokawe etere ike ụgbọ mmadụ n'Imo Steeti na-akpọ ka n'onu gị dede otego m nwa na line gị so ọ mee gị n'elu nga ọ dị ukwuu maka mbụ unu na-agba nke anyị kene gị ka isonyere gị na mmemme a ndewo dede lee ya daalụ ọsọ ekele ka m chọrọ ka m kene ụbọchị ọzọ daalụ o dede m ị ga na-enwetazi anyị o amaghị mma m ga-eburu oku onye ọzọ n'ihi na oge a na-asị m pịakọ na oge adịwa onye ọbụla nọ na Nnewi ma ndị meshin parts ndị moto parts ndị niile ma ndị nọ n'ụlọ ọba ego onye a bụ bank road na ndị otu ha si ha na nwa nnukwu jụrụ ese ha ihe onye ọbụla si n'ezinụlọ ndị bụ ụba na urumudim gwa ha na nwa nnukwu na-ajụ ese ha obi wolo
nwere ike maka ndị anyị na bụ ndị ihe ụlọ mgbasa ozi a na-amasị o ịhụ ọkanụ mmasị site ụzọ onye ọbụla ma ụmụ Ogbuefi onye ahụ akpọrọ nwa Ogbuefi bụ ụba si ya na nwa nnukwu si akekome anụrụ m arachara aka mgbe gara aga enwere otu nwanne ha nwaanyị ekeriri di anamasị ha dewonu ndị ọzọ niile anamasị unu jisi ike ọ bụrụ n'elu ụbọchị Fraịde ma o jiri nkeji nọ gafee elekere 3 aga m echighata azụ n'oge weta mkpesa gị mana nke bụ eziokwu bụ na ndị INEC aya obi adịghị anyị mma ya amaghị na ọ na-ọkpacha anya eme na ọ bụ gịnị unu nwee nsogbu kwupụtanụ nsogbu unu ka ndị ọzọ nyere ụnụ aka maka na ihe gbasatara ntụliaka elu maọbụ idebanye aha na ntụliaka elu ọ bụghị ihe anyị ga-eji wee na-eti epele ndị mmadụ na-ata ahụhụ nne nyegara nke a ọ dịzighị anya obi mma ka Chineke chebe gị gọzie gị bụlụ ire ka ọ mụkwasị gị si n'ebe obi dị nsọ mere gị amara kasị ego obi ebe ọ bụla ị na-eru uju ama na-ekpopụla ahịhịa na-eyi mmadụ egwu n'ahịa ori ụga tụọ egwu Chineke kachasị na nzuzo ka o wedere gị mana ndụ na ndụ gaji bịa nwa nnukwu Chirọtasị na mara Chineke ezuworo akụ elekere 5 ị ga-anụ onu m n'oge ozi ekele ka ọ dị